Ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ọrụ ụlọ nwekwarechi ọnwa nọ nwa nwa mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m ka m gwara m igbu oge ọnọ anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwa mba nnọọ mza ya sị m gwara dịla akụkọ n'ugbo egbotowara ya ụmụnne n'ụlọ tụledela akụkọ ya nọ lekwene ya leruo ya gee ya ka ọma lee akụkọ ya na-ene na ọ wụrụ na ọ ya nwagburu nne na ụnụ mee ka ya mara na ọ wụrụ na e nwere ote aka ya shi nọrọ n'ọnwụ nne site na ihe na-ene ihe na gị kụrụ m wụ ihe ya mere na ụnụ taa ya ụta na echiche emewene na onwe n'otu eshi mewe ka ya na-etigere ya uche omewene ya ụra aga n'anya na ụnụ ledele gwa ya ma aka ya ọ dị ọcha ma ya aka ya o so n'ọnwụ nne ya gaa n'ihu sị m nne na nna ya mụrụ ha na arụhụ atọ ụmụ nwaanyị abụọ otu nwoke na ọ ke nwoke etokwerenụ ha ke nwoke amaga mama na o yiri mama ha na ya na nwanne ya nwaanyị yiri papa ha na ọ ya nwa nwoke ada ya etoro ke nta na nwaanyị mba nnọọ mza ya sị m dat na vileji ha ihe eji mara mama ya wụ na ọwụ okpodie na ụfọdụ bịa ha sọ nwaanyị ka dị ike ụfọdụ bịa ha sị na mama ya na o ji ọgwụ jide papa ha mana dịka ha si biri ya esi hụta mpa ya wụghị onye okwu mpa ya wụghị onye na-ado ihe n'ike and papa ya hụrụ mama ya n'anya kpatara nụ kama ọ ga-ese ya sị ka ọ wụrụkwa ka mama ya kwuru ga-eme ka udo chia mana ndị ama na ahụta ya na ọ mama ya na-akọntrolu papa ya na in fact na ọ mama ya wụ isi bi ụlọ na mpa ya na ọ wụ agbacharama onye ndozi ụlọ okwu a na-aga na ọ wụte ha si biri mama ya achọkwana ihe ma o send ọ chọghị ịma ihe na-akọ na mama ya achọghị ịma ole ga anya na ọ chọghị send ọ chọdị ịma ọ ya ka ha na-etolite ha ele ka ụdị ọkpara buru ụzọ lee wayek ya nwasogekwana ya n'azụ ka nwoke buru ụzọ lee wayek mama ya sị ya ga-ele jambụ ka ọ baiga mahadum then ha nwawa ụmụ nwaanyị na ha prepare their minds na onye ka hụrụ di ya lụrụ na ihe ha wụ na ha wa ama onye ọzọ na ya ahụ n'ebe nwoke hụrụ nwaanyị masịrị ya ji aka ya tige nwunye ya ọ na-aga ịlụ ọ lụrụla alụ tige na mahadum jiri aka ya zụọ n'ihi na ọ ya nwa ga-eri ka ego ya nwere ya were zụọ otu nwoke na nụnụ Chineke nyere ya papa ya ajụ sele ihe o ji ekwu taa na ele ụmụ ya niile ha wụ arụkwana Chineke nyekwara ha ole ha ga-eji kwuo oke ga-aga mahadum na ke na-agaghị aga ebe ha ji dị mọni na ọ gịnị kpatara ndị ke nwaanyị agaghị aga agụ mahadum mama ya asa akụkọ na-egwu pụrụ kpọị na okwucha na ya ekwucha na a na-eme kọwa akụkọ ihe ewe ihe e kwuru mgbe ke nwoke lere wayek kwadowezi ile jambụ ya nwa ya elebe wayek mgbe ogwu a na-ada ọ ya ka nwanne nwoke banyere n'ile na jambụ isi kpụrụ ọma ha akwụkwọ na ọ ya nwa na-akụzi hụdịrị nwanne nwoke ka etoro ya nụ mas eme ọbịa na-agwa ya na na ọkwa na ya amahụ masụ kama na enweta ticha na-echi akụziri ha na ya na-emecha understand na o buru akwụkwọ elo n'ụlọ na ya nwa na-akụziri ya mathematics especially mathematics na ya ma mathematics mara ya ọfụma na ya na-ara ya dịka ọkpọ ya bịa marakwuo ma physics ma biology ma chemistry ihe niile sayensị subjects na o doro ya anya na ya na-ara ha ara ka ofe mmiri ya bịa na-akụziri nwanne nwoke ihe papa ya kpọwa mme sọkwa ọhụ na ke Chineke nyere ụbụrụ akwụkwọ nakwa wụhụ mistake ka ọ chọrọ ime na o lewedele kele ugbu a ka o lele wayek ihe ọ na-aga ile jambụ ka nwatakịrị nwa ha nwaanyị ada ha nwaanyị na-elebeghị wayek na-akụziri mas na o lewekwe mma ya sa akụkọ na-egwu ihe yiri akụkọ na-ese akụkọ na ya biko akụkọ ọzọ mma ya kụchapụ okwu ahụ nwanne ya nwoke legidere jambụ lege jambụ ya ele wayek kilia pepas ya pụta ya gwa mma ya na ya chọrọ ịga skuul gwa mpa ya na ya chọrọ ịga skuul mpa ya sị na ya dị kapebụl na ya amaghị ihe nne ha egwuregwuge na ọ mara na onye mma ha wụ na ya chọghị mgbulu amagharị ọka ebe niile ya kwa mmemme ọsọ gịnị na-ese ọsọ ya ediri nwa ya skuul na ya mara na ha ahụ na mpa ya na-etebe mbem mpa ya dị nnọọ soft ka nwaanyị too soft ka nwaanyị ya elege mpa mụrụ ya na ị na-eme biznes ịkpata ego nwunye gị ga-agwazi nwa gị ga-azụ na ka ị na-aga azụ ihe ha egwute mma ya gwa ya sị na ya elekwe dị tụrụ lụrụ mana ihe ya ga-emewu na ọ na ọlụghị di ote na ọlụbeghị di mana ya elele wayek na ya chọọ ọrụ aka ya ga-erejista wụrụ ịkwa akwa wụrụ ime isi wụrụ iri ka ọ bụla ọsọ chọrọ ime wụrụ ihe bekiri nọ
ka ya ga-erejista ya omenwa, mana ọ wụrụ mahadum na owepụ obi ya na nwanne ya nwaanyị n'ọhịa mama ya gwara ha. Ya ha ewute ya nọrọ nga deme rizọt WAEC ya si ya gagarịrị mahadum na ya chọrọ ịgụ, ya chọrọ ime nursing, mee midwifery na ọwụ ihe ebe calling ya. Ya nọrọ nga na ga chọwa ọrụ, chọta ọrụ na hotel, a very big hotel. Chineke nna mekwere ya erute di ya wụ receptionist na ya na manager bido na-eme 1 or 2. Mgbe ụfọdụ ndị ka na-abịa n'ehihie, ndị ka short time ya na manager kọ na pịa the one gbuja ya kee ya n'elu tebụl na ọ naanị ya na manager rụọ ọnọgazi the hotel because the woman nwe the hotel ụmụ ya niile nọcha US. The woman ọ na-eji ike etiziri ihe a ya na manager kwuru, ihe nga manager gbara weta nga na ọgba ha weta, echi manager wetara ihe ọbụla manager nyere o were. The woman na-eji, o nwere properties other places. Ya na manager gwa na ihe na ugbo na ọwụ opportunity ha ji apụ ndụ na ihe na manager anaghị anọkawa, o nwekwere nke ọ na-eme other places, mana ọ bịa ya na-emere ya akaụntụ gwa ya ihe ndị mere na otu o shiri mee. Manager bịa trust ya, the manager bịa trust ya ọfụma. Ọ wee married man, ya na nwunye the manager dịkwa na mma. Na nwaanyị mba nọ mza na hotel ahụ anaghị ya na-ere kondọm ndị o ji n'olu n'ime abalị. Enwe ndị ga-agbacha klọb lo mgbe ha na-apụtala from ime ebe agbaga ahụ bebi na tude, ndị na-ere ya emechiene a na-enwekwe ya, mana ha chọrọ ịkwa ịbọnge na ya bịa na ha bịa n'abalị ahụ bịa kpoo ya na ya ihe nwere ya CS enwere na ihe na-ere otu kondọm na ọwụ 5,000. Ụfọdụ ebe ha zụrụ atọ 15,000. Ekwe ya ọnụkwe ya sị mba na ihe na midnight kondọm na ọhịa na-ere, na ọwụ otu na-eshi ere, na ọwụ ụtọ ọwụ ihe ebe a na-azụta ya, na ọwụ otu esi zụta. Ha ga-asa ebe ka ịzụta ya nwere ka a na-akpọ midnight kondọm, ya asị yes na ọhịa na-ere. Na ya hụkwana big man chọrọ ji nnọọ nwaanyị, especially ndị ka eji nwaanyị ma kpụrụ nwa agbọghọbịa na-awụghị nwunye ha bịa na ihe ya na-erechi ha na ọwụ 20,000. Enwe one man ya erechiri ya 25,000. The man sị gịnị ya gwa ya sị ya nsogbu na ya mana ọ wee married man na elekwe ka ọrịa nụkwa na ya arịọga ya ewere ha ọsị ya bịa nga ọsịsọ ya lụghachita. Big man na m hụ pakịrị oke moto ime the hotel na ihe ọ zụrụ ya that night na ọ mkpọrọ abụọ 50,000 ya were ego gbana ihe etụga wee ga eji aga bido school, ihe eji azụ onwe na school ya ekputekpi. Manager makwana story ya kpatara nọ o jiri wepụrụ ya anya. Ya gwa manager na space a n'ebe a na ya ga-like ịkpọsaju ụfọdụ ihe ndị a na-ere ebe a. Manager sị no na ya discuss ya ka ya discuss ya with nwaanyị nwe hotel before na-eme. Manager discuss ya with the woman, gwa that na receptionist, the new receptionist nọ Ghana na ọwụ a young girl o nwere zeal na ọ si etụga ego eji abaiga mahadum na space a n'ebe a na ya chọrọ ya ga-like ikposa ihe ndị a na-enye dị na hotel. The woman sị ya no problem, so far ọ gaghị egbochi ndị na drive in na drive out, no wahala. Ọ ya ka manager sị madam na o kwerele ya ṅụọ gị ime ahịa ga zụọ ma shower cap, n'ihi na the hotel bụ shower. Ụfọdụ ụmụ nwaanyị ga-like use shower cap, ya zụọ ma shower cap ma bedroom slippers ma ụmụ bata ma ndị ka zụcha nnọọ fine things na-aba n'anya kposa ya na-agakwa na-aga. Ọ ya ka ya kposachakwuo ma sachet mmanya ọkụ, n'ihi na ihe a na-ere ebe ahụ wine a na-ere ya na bọtụl, mmanya ọkụ a na-ere ebe ahụ ọnụ na bọtụl ya nwa kposajuo ma sachet na-agachakwu ya na-ere atụtụkọ ego. Nwaanyị mba nọ mza ọ ya ka ya na otu echi nwaanyị nwe hotel bịara, o rutere na Nigeria, ya na enyi ya nwoke abịa na hotel mama ya nga ka ọ bịara. Ha bịara discuss ga on manager Genius na o lekwe nwa madam na o lụtara after ha gụrụ kelecha ọ sị lekwe nwa madam na o shi US bata ya ekelekweni ya wit nsọpụrụ na mmana na onye na-enwe ka o mere otu na-eshi ekele ụmụ ndị bara aba ya ekele wit nsọpụrụ. The guy say yes, good afternoon, how are you? Ya say fine sir. Ọ sị wetere mmanya, achọrọ mmanya chịga ya na enyi nwoke na-discuss ya na ọ na-ajụ nna kedịkwanụ maka onye ka nna kedịkwanụ maka nna o tekwala nna ihe akwụga na tebụl ha abụọ naanị ha abụọ nọ there, two friends. Ya chịrị mmanya chịta anọrọ nga akpọ kitchen bute pepe soup. Ha nọ nga anọ ntara na ara ya na stage n'ugbo ka anọ, and the other tables mekwara dịkwa occupied with customers, you know, in twos, nwoke na nwaanyị ịma na ihe hotel na ihe na ọ na reception ka ihe adaga. Ya amaghị onye jiri mmanya eshi ebe oshi na mhụ mmanya na nwaanyị mba nnọ na mmanya tegide na mmanya shitere n'ishishi anya nga tara pensụl karuo ya na ntị na mmanya tege na-akwa anya dada. Ya amaghị onye tere mmanya ihe ka o bu n'ihu bịa. Mmanya bịa ntụ yiri bongo jean dịka ukwu ya mmanya si ihe eji ero like this bịawo
ka ya gwakwa ya that na ya ka kwụ n'egwu na ọwụhụ nwa ya mụrụ ga-emege ya ihere. Mma ya bịa nga anọ ntara gwawa sị na ya hụtịa ya ji jike bịa ngala na ya sị ka ya gwa ya na ya ka ụkwa nwa agbọghọbịa ka na-ete ete na ọwụhụ nwa ya mụrụ ga-anọrọ na ụlọ nkworima nọrọ nga agba ashawo no na ihe ndị mmadụ kwuru na ọ wụ eziokwu. So na ihe ọ nọ ngala nọ na ọ gbaga na ọwa akwụna ehola da ya nwaanyị nọ n'ụlọ nkworima agbaga akwụna na ihe mere ọwụ ihe ọjọọ na ya eburu ya n'afọ 9 months mụọ ya rezie pega zụọ ya ole wayek ya gwa ya sọ gaga mụọ ọrụ aka ọ sị ya gagarịrị mahadum na ngalanga o mechara chuzo na ọ mahadum ya gwa ya na ahụ di ya lụrụ na ọwụ ihe ọjọọ ka e mere na ya chọrọ ịmụrụ ya ara aka ọsọwa kwụna na ọ kara ya mma na nwaanyị mba nnọọ m ọ sị mma ya tiwe ndị niile nọ nga atọ nọ na-ele ya ya gwawa mme ya si ya na o disgrace gị na ọ nọrọ na ya arụga na họtel ọ jụghị ya na otu ọ bịara ugbu a kwa ọ na-eju ya sọ gị na-enweghị ya nọ ngala emege ya gwana ya na ihe ya wụghị ya na ọwụ receptionist na a na-akwụ ya salary na biznes a kpụsara na tebụl ebe a na ọya biznes gị tiri other things ya na-eme na ọwụ ọrụ ya gadaga ego ya eji aga mahadum nakwa ọ sị na ya hụ di ya lụrụ na ọ sị na ọwụ ya nwa ga-azụ nwaanyị na yunivesiti ya azụnwakwazụcha nwoke ọzọ bịa lụrụ na nwa ya nwoke wụ onye gaga mahadum gaga yunivesiti na ọwụhụ nwa ya nwaanyị na ha hụ di ya na nwanne ya nwaanyị na ha hụ di ha lụrụ na ya achọghị ịlụ di without agaghị school na ya chọrọ ịga mahadum na ihe arụ gakwanụ na ọwụ ọrụ a ga-eji kwụọ salari na ihe anọ ngala awụhụ onweghị nwoke gasị na ya hụ na nwe ya ukwu anya mbụ na ọrụ ya ngala na ya na-akwụ ya ụgwọ ọnwa n'ọnwa gwakwa ya ụgwọ na ya etu ego eji azụ onwe ya na yunivesiti na ole ihe o ji emejugo ihe ọ jụghị ya jụrụ ọ na-emejugo ihe mma ya sị na erie shi na ya anụ ngala na-agbaga akwụna na ya anụ ngala agbaga akwụna na na ya ọrụ ya ka ọ wafụ ole ka ya ga-agbata ego ya ga-eji zụọ onwe na yunivesiti na mgbe ya na-agbachana na akwụna ya ga na nwụọ bifo na-agụcha grajueti apụta na ọwote ka eshikere na ya ga-anwụ na ya ga-bido gowe na ya ga-anwụchu na ya emejugo ihure na ya ga-anwụ ma ya ekwekwe ihe ntara kwucha ndị niile n'ebe ahụ mgbe ha bịara nụ ihe ya gwara mme ya na ya arụghị ọrụ akwụghị salari na ọ sị na ọ gaghị azụ ya na yunivesiti even though na papa ya jiri money ọ kwụsị mpa ya from ịzụ ya na yunivesiti ya na nwanne ya nwaanyị na ọwụ ha nwa ga-azụ nwa ha na yunivesiti nwoke ọzọ bịa lụrụ na ọke nwoke ka a ga-azụ na yunivesiti na ọ hapụ na ya ka ya chọrọ ihe eji ndụ ya eme na ya chọrọ ịga yunivesiti ndị ahụ niile n'ebe ahụ onye obodo ebe ma nwa ọnụ si ya madam biko na ya bịa eshi ebe a pụọ na ndị dịka ya na-eme ụmụ nwaanyị na-efili out of place na ọnụrụ ihe nwa ya nwaanyị kwuru ọ sị na nna ke nwoke ọ mụrụ ga-aga skuul na ndị ke nwaanyị agaghị aga yunivesiti na ọwụ ya nwa ga-azụ nwa ya na nwaanyị nwa ọ mụrụ n'afọ ya kwanụ gị ugbekwe o buru n'afọ ebue na ọ sị na ọ gaghị azụ nwa ahụ na yunivesiti ọzụcha nwoke ọzọ bịa lụrụ na nwatakịrị gbaga mbọ na ihe nwa awụ ebe a na ọ receptionist na ọwụ ha chawo ka ọ bụ na ya bịa pụọ na onye onwe ekwegekwe na o ledele onwe anya n'ihu ihe o tere na ya na nwa ya ugbu a na onye ụka ga-elu ugbu azụ na hụta ụfọdụ eburu dị mata n'isi na-akparị mama ya na-asị ya apụ akpụọ sekuriti taa ka mma ya shiri pụwa na nwaanyị mba nnọọ ụjọ zuo ya ahụ ụjọ ya wụkwana ihe a mere nọ ụjọ ya wụ na nwa dị woman nwe họtelụ nọ dị ya present wute ihe a mma ya bịara bịa disgrace ihe ebe ahụ na o nwere ike gwa maneja si ya sak ya na o nwere ike si arụzila ebe ahụ na o witnessịrị ihe a ọ dị ya ka ọ mkparị na ọ ga-awụ iweta ahụ ọjọọ nyere họtelụ ha so ya amaghị ebe ekwughị okwu ya nọ maka n'ihi na ihe a niile hịrọ na okwughị okwu taa ka ọ nọ dị aka na-ele egwu na-ele ole mme na ya amaghị ụjọ ya wụ ka hapụ ịchụ ya bikọs ego ya nwetaghị ebe a na ọ dị too much na ihe ya na maneja na-arụ ọrụ konja ha na-arụ rooms akọ na piasọ na egbuwa ya onye ọbụla were kee na ahịa ha ebugedi ya n'ọwa ego na ha ewute ya ote mma ya chiri bịa ịchụ ya n'ọrụ a ka mma ya lọwakwara lacha nwa dị woman asị fee n'isi ya na enyi nwoke akpakọrọ ihe akpaga o mechazie gaa n'ọfịs mama ya mgbe mma ya na-anọ there ọfịs mma ya ka dị intact just agbachi ọsị maneja klinere ya ọfịs eklinere ya banye ebe ahụ mee si ya bịa gwa maneja si ya kpọọ ya bịa ozugbo ya bịara ya egbe ikpere sịsa biko na ọ chụkwala na ya biko the man asị ya no and ọlụbekwana nwaanyị the young man asị ya no
na ebulite ọsịsọ na ya gwara na ya na-achụ ya n'ọrụ na ọ nweghị ya kpọgara jụwa esi ya nọrọ ihe ọ gwara mme ya na ọsọ chọrọ ịga University of St. So na ọ nọ ebe a arụtaga ego ọ gadaga ego ọsọ o ji agaje university ya si yes. The guy asị ya oke na ya kpọgodoro ya maneja ya pụọ ga kpọọ maneja lụghachita ya jụọ maneja sị na this lady nọ na-eme some nights yes no na ya na-aṅụ iyi na ya wụ the first manager rụwara na hotel mgbe emepere because of his loyalty to his mother na ya ga-eji the same loyalty eso ya n'eziokwu na every honesty na nwa na ọhụrụ ngana na-emeta ya aka na this girl ama na customer nọ na room ha akalanya before no ya nwa gaga settle the matter ọ gịnị kpata ọ gara ga iwegere the man mmanya the man akọta aka n'okwu akalanya ọ mara the guy no ya nwa batara n'okwu the guy asị na get this and that na threat no ya gwawa so bata ebe ọ jụọ sele ndị wo ndị ọrụ na ndị wo workers n'elu otu ọ ga-eshi akọ nwatakịrị nwa akwa n'okwu ọ gịnị bawara the man na ihe settle okwu na this girl awụ ihe ya mkpawa ego £1 ote ihu ga ọkwa onye gbacha lekwe o mekwere wiju na ọba aka nụkwa na ihe bụ wivon na ha buga na ihe ya mkpawa ego na ọnụ ngugbe ịbaga na ọfịs ya ihe juru ebe ahụ akwụkwọ soja na akụrụma the man siri ili na ya soro ya ka ya gaa ha akwụkwọ ya o soro erute ka ọ ga confirm ihe a manager kwuru rute di ya ya ebushie ma physics ma chemistry akwụkwọ ya na akụrụma ya na-eji ezuru ike ma maasị ya na-arụrụ nwa akwụkwọ ụlọ ilu ka gịnị the man na-agụcha ma textbooks gụcha is wonderful ha ga-achụwa ha na ọfịs the young man ọ gwawa ya sị na ya elelewa ya ka ya si ya ma result ya ọ dị mma ọ jụwa esi result ya ọ dị mma ya si ya ekiliara result ya excellently na ka ya ga-eweta ya ọsị ya dodo ya ọdọ ngwari na ihe mere na elewe jambụ na ya gbaa jambụ na ya ga-esendịrị ego ọ ga-eji gbaa jambụ na elekwere ihe ọ chọrọ ego ọsị ya chọrọ ime nursing na ya chọrọ ime nursing midwifery ọsị oke no problem na ya gbaa jambụ na ya ga-enyere ya aka na ọ ga-aga skuul ihe ahụ ọ chọrọ ego na ọ ga-agụ mana o mekwela onwe ya nwere otu ahụ o ji denwe nwe na o shi otu ahụ denwe nwe ka onwe ike megịrị make ndị nwe ya proud mekekwe ya onwe ya proud na ya ga-asọpọt ya ọ sị ada this guy n'ụkwụ bido na-ebe ekele ya ọsị ya don't worry na nke ahụ na ọ ga-ala 1 week later ya nọ na manager gwara na ọ laghachila ọ nọrọzi ebe ahụ kpọọ ya n'ihi na o ji nọmba ya ọ nara ya nọmba ya ọ nọrọzi ebe ahụ ọ nọrọzi na Amerịka kpọọ ya wee sị esendịarị akaụntụ nọmba ya na-enwe ihe nwere a ga-eji sọpọtụ ya ka e wee sọpọtụ ya so that ọ gaghị eme ihe na o kwesịghị ime nakwa ọ ma dream ya yes yesa esendịarị akaụntụ nọmba o tiri ya ego isi kwuru ya egbe ọ gwa ya sị na ele mgbe a ga-ele jambụ ya ekwe ya gwa ya sị agụnwakwa akwụkwọ ya so that ọ ga-emit jambụ ahụ head to head ya si yesa nwaanyị mba na ọ wụta eshi ile jambụ Chineke nna mere ya ebere ma akwa abalị ma gịnị o mechaa gwa manager na o disturb-kwala nwa ahụ na o nwere jambụ o nwere exam ya si yes na mgbe ọbụla ọ bịara ọrụ fine mgbe na ọ bịaghị ọrụ fine na ọ wụta eshiri nyere ya ohere ya gụga gwa akwụkwọ lee jambụ ya pass ya excellently nwaanyị mba nọ na ya rara jambụ ya gafere cut off mark enweta onwe this guy send ego enroll na university bido ya graduate ya gụchaa pụta okpowa ya ke nwoke akpowa ya ihe a niile ya nọ na-agụ na ọ nọkwa Amerịka na-esendịkwara ego na ọwa ije ahụ ọ lọtara laghachi onwe o lọtaghabeghị ọzọ ya agụnwakwa gụchaa ụta ka ọ na-akpọ ya ọgụ ya ọ na-asị ya akwụkwọ kwana ọ naghị ata ya eri ọnụ ọ na-asị ya how your studies ya na ya bụ ọkpụcha ọ na-asị ya young nurse nakwa o ji nedụla ọgwakwa ọgbakwa ya ọgwụ ya sị yes ya ga-agba chigbo n'ọchị very jovial ọ ya ka ya gụchara mgbe ọzọ lọtara mgbe ya na-eme graduation na mbọ ọ lọtara surprise visit ya amahụ mgbe ya hụrụ ya nga ya gbachaghị egoro okpu ya dapụ daga n'ime mmiri ya lụlụrụ ha na ya gụrụ ya makoro ya na ahụ ihe nene n'ebe ahụ asọ wow a na-agwa ha na ọwa onye nyere ya ndụ na ọwa onye zụrụ ya na ya dị carried away ọ bịa machazie mma na mhụ ya nwaanyị mba na ọbịa dọịtọ adọ ya gụrụ ya ya abụọ ya sị ya bịara chehe ya bịara ya convocation ya all surprise na ya bịara convocation ya just say surprise ya na ọ wụta echiri graduate ya pụta nwaanyị mba nọ ya na ya agbanụcha still ọ tụpụrụ onwe ihe o kwuru nwebe ihe o kwuru na ọ ka nọ na Naịjirịa kpọọ ya na fon na-enwe ihe ya sị ka ya jụọ ya na ya ga-like practice na Naịjirịa ka ya mere arrange a big hospital ka ọ ga like ịbịa USA bịa practice
ọsụ phone ya dapịa na ka tete, ọ sị gịnị, o repeat ihe onwe nke ya, gwazie ya na o doro ya anya na ọlụbeghị nwaanyị, na ọ bụrụ na ọ gaghị alụ ya na ya ga-like ịbịa USA, mana ọ bụrụ na ọ gaghị alụ ya kpụrụ ya gawa ebe ahụ na ya na-agaga USA. The guy asị really? Yes, na in fact ya agaghị edilizi ya na ọ bụrụ na ọ gaghị alụ ya kpụrụ ya gawa USA asị nwunye na ya na-agaga USA. In fact ya na-arụgachi ihe kwa ọrụ na Nigeria, enwe ebe ya na-arụ, ya jide certificate ya na o zurule. The guy achịwa. So anyways, ebe ihe ya chọrọ ịgwa ya na ọ gwala ya na that makes the two of them. Yes, nọchọbụrụ ịgwa ya na nọchọbụrụ ya achịwasị ya shut up. Ya emechọ na ọsịsọ na ya ekwuwele kwa too much. Ya mere ha ọnụ ya rie na-eti si elekwa n'ebe ọ na ya bịa na ọ weta eshiri ọ bịawazi na hotel mama ya gwa manager otu a everywhere nwede ebe bara ya aba ya dị carried away ya na-feel on top of the world befe mara this guy dị serious efi na ọ egwuregwu ọ bịa hụ nne na nna ya nara ha list eme ihe. Nwaanyị nwe hotel akpọ ya si ya nọgacha story ya na ya hụkwa na ọ dị brilliant, na in fact na ọ jikerekwa ya ejikwe ha ahụ na ya nọ USA na ọ bịakwa na ọ bụkwa treat ya ya si ya ga-etreat ya fact ya ga-agba ya ọgwụ, ya ga-enye the best ọgwụ ọ ga-enye ya, ọ gagharị ahụkwa a na-eme ka ihe egwuregwu nwaanyị mba nọ ya hụta onwe ya na Chineke nyere ihe ka na ọ weta dị eshelo ekpere gawa US na otu uwe ya na ya wụ a nurse na hospital, di ya nụga hospital nke ya na US ebe ahụ, small mini hospital na aka nọ nit ọ new project ọjọọ so pikiri. Mana m lezie ihe mere na ya eji jụọ m na ya nwagburu mama ya mgbe ya gara bịa gaa USA na nwanne ya nwaanyị nwụrụ mgbe ya ka na-arụ na that hotel ka o nwere one man lụrụ ya because of pressure mma ya dụwa the young man. The guy ejighị ego, nwanne ya nwaanyị adị ime mụnwa nwa nga a na-atụ ụjọ CS na ego ha ga-eji akwụ eji agba ya na operation na ka ọ mụọrọ onwe instead of na ha ejighị ego eji akwụ hospital bill ma ọ na ọ mụọ through CS. Nwanne ya agba nga ọ na-eme ike nwaanyị nwụọ nga ọ mụga nwa na ọ weta echi buru nwanne ya elie ma nwa ọ nwụrụ nwa ya nwụọ ya eluzo nwanne ya mma ya eme ka aha ga ụra ahụ ya ahụ ya move on chefuru that one. Na nwa mba nọ na ya nọzi US every time nwanne ya nwoke akpọ ya na mama ha eji ha ahụ ya gwa ya sị na onye nwetaga information na oji ha ahụ na ọwụ papa ha na ya chọrọ ikwuru their father. Ọ gwa ya sị na ya na-agwa ya na mma ha eji ahụ ọ nọrọ ebe a na-agwa onye ọ chọrọ ikwuru na onye achọghị ikwuru. Ya gwa ya na ọ eziokwu na ọ na mama eji ahụ no problem, mana ya nọga na papa ya eji ahụ tu ya chọrọ ikwuru ya. Ọ gwa ya sị na mgbe ya dị ready ya kpachi ya gbanyụ phone na ntị ihe aha gwa ike na ewekwara somebody one woman na village ya eji nọmba ya ma ya na ya dị na mma ya gwa the woman speak ọ ga-elere mpa ya ọkwa ndị woman gwara na mpa ya eji ha ahụ because ya na-akpọ the woman from that side achọtụkwara ya something. The woman na-enye information ote papa ya n'ihi na mpa ya ahụ ya like regardless na agbanyeghị na mma ya jiri mpa ya mere tọtọrị rie ya ọnụ rie ya uche nara ihe niile. Mgbe ụfọdụ ya na-eche na ihe ndị ama na-ekwu ma ọ ga-awụ n'eziokwu, mana mpa ya nwere obi mmadụ nọ na-eme n'ike n'ịhụnanya enwere ebe mpa ya nọ no shift do shake do body. The woman aga-ele mpa ya kpeghachi ya gwa ya na mpa ya dịkwa daa na oji ha trutu ya jụọ ese kedu maka mama ya sị na mma ya ha na mma ya mgbe ya na-abịa ka mma ya na-apụ apụ mma ya gaga meeting ya sị that means o shiri ike nwe ihe mega sị no ya hụ mma ya na ọ dịga na onye dị daa nọ mpa ya ya so oke ya kpọọ nwanne ya nwoke si biko ga-emere mpa ya international passport na ya na die discuss ole ka ya kpọta mpa ya US etreat chanya mpa ya lọta ya eme akwụkwọ kpọrọkwana mma ya na one after the other. Nwanne ya nwoke sa na-emecha na ọ bụrụ na ya ga-akpọga mmadụ USA na ọ ya nwa ka ọ ga-akpọta USA ọ mama ya na ọwụghị mpa ha na mpa ha dịla oke na ọ dịla old na ọ dị down na o kwesịghị ịbịarị emove arịa na ọwụ ya na ya bụ ga-abịa agbarịwa that one na o kpọpụta ya nwa na nwunye ya nọ hia ilekọta mpa ha na mma ha na o kpọpụta ya nwa ọ bịa kporo mama ha. Ọ ihe nwanne ya nwoke gwara ya gwa ya sọ ọwụ ya nwa ga-agwa ya onye ga-akpọpụta na information ya nweta na mama dị oke na papa ha eji ha ahụ na ya chọghị ka ha elu ụzọ mpa ha ugbu a na ka ya sendara ego mee international passport o mere mpa ya ka di etire mpa invitation letter ga kpọta mpa ya etreat ya ahụ dịcha ya after 3 months ọ lọta ya kporo ha kwana mme ya. Nwanne nwoke si ya na-eme ya eme gbanyọ phone nwaanyị mba nọ na ya na ya nwanne nwoke nọ n'elu ihe n'ugbo ene 5 months later after ya na nwanne nwoke na-agbarala destin papa ha nwụọ ya lọta burial mpa ya na nwaanyị mba nọ ọwụ na papa ha nwụrụ wu ihe gbawara ya obi na condition papa ya jiri nwụọ na dịka akụkọ si kọ na ndị obodo richara mma ya na nwanne nwoke iwu ọ gịnị wu ihe jiri ehi iwu n'ọnwụ mpa ya
na mpa ya nwụrụ n'ime mgbulo no 3 days enweghị ha notice hụ na mpa ha anwụrụ. This man nwụọ nọ n'ime mgbulo n'ihi na mma ha nwere room nke nwanne ha nwoke nwee ụlọ ke nọ mpa ha rụtụrụ ụlọ mgbe o ji ego. Nwanne mma ha koro nọ na master bedroom ewere mpa ya wege ya na visitors room outside the building ewezi ebe dewere mpa ha. Na this people anaghị ọgadịgasị ka ha lee mpa ha pụtakwara taa ọ nwụọ nọ 3 days. Mgbe ha notisiri na ọnwụ na kpọ ndị mmadụ ndị na-aga ịga cheki mpa ya iji n'ebe n'imi ha sị na mpa ya emebiele na how long ka ọ nwụrụ. Mme na-asha aka nwanne nwoke na-asha aka ndị obodo wee iwe rie ha iwu bịa ntụrụ dres gbatịsụwa mpa ha ụkpa ya ụkwụ na aka ya shọkọrọshịrịnụ mgbe ọ na-ekubi na ote mpa ya shi nwụkasị enweghị onye hụrụ ya nwe onye ọnwụọ no 3 days n'ụlọ ka ọ rụrụ nwunye ya nọ di ya diọkpara ya nọ di ya ha jikere ha apụọ enwe onye chisendịrị ha ajụga ma ori ga-eri ha mmadụ ha ma ọrụ ndụ ma nwụrụ for 3 good days. Ndị obodo ewe iwe rie ha iwu emechaa beriala mpa ya laghachi. Nwanne nwoke ebido kpụwa na mma ya ejikwa ha ahụ na mma ya ejikwa ha ahụ ya gwa ya sị na ele ihe ọ chọrọ ka ya mere ọ eji ahụ na ọ gaala n'ụlọ ọgwụ ọgwụwa ya sị onye ka ọ jigo dịka jụ ahụ na ọ ya nwawo onye mere nọsịn na ya nwa kwesịrị eji ya ka ya kwesịrị eji ya na kwasị onye na ọ nne ya abụọ na ọ nọ ọfụma na Amerịka ọ na-ajụ ya na ama ya gakwala n'ụlọ ọgwụ ọwawụhụ nne ka wee gaji ajụ ya ma ya kpụrụkwala ya ga ụlọ ọgwụ. Ya gwa nwanne ya nwoke sị na ọ gaghị aghọta ya na ya meet nwaanyị a ya na-emit send yara the woman ego si ya ga-ele ma mma ya ojikwa ahụ ya rutesi na mma ya eji ha ahụ na mma ya na ọ dị down oyi ma gịnị matụrụ mee fet na mma ya nyọgacha onwe ya mmamịrị n'ahụ. Ya gwa sị na ya ga-esendịrị ego ọzọ ọ ga-eji kpọrọ mma ya ga ụlọ ọgwụ na o rute ebe ahụ etriticha ya ya esendịrị bil ka ya kwụọ. The woman asị oke chata moto gawanụ ka ọ gaa kporo mma ya dịka instruction ya nyere rute di ya nwanne nwoke sị nwunye nwanne nwoke onye ọhụrụ ya na ngasị ejikwana moto eme gịnị ya sị na nwa ada ya nwaanyị jiri ya oji ọ sị bịa were moto nkpoga ya ụlọ ọgwụ na ihe ọbụla dọkịta nara sị sendịara ya na ya ga-akwụ bil. The woman ajụ sị na ọ bụ na oshi na kọmpand di ya pụọ na ya ga-awụ ya mmiri ọkụ na ya nọ ebe a asị nwunye diọkpara na di ya nọ ebe a asị nke diọkpara oshi n'ụlọ bịa kpọrọ nne di ya gawa ụlọ ọgwụ na onye diri ya na ụdị gịnị kpanụ na ọwa ọhụ ga nọ mkparị na ya bịa dịka ije a n'ụlọ ya ọ ga-anabata na mmadụ na ebe a na ofilikwa na mmadụ anwụchana na onye nwụrụ ebe a na ọ na di ya na diọkpara ya nọ ụkwanụ di ya taa nọchiri anya na nwoke ka na ebe a na ọ bịa ha ije ahụ ọzọ egen na ihe ga-eme ha chọọ nwaanyị ya chọọ nwaanyị nụtara so di ya lo ya kore di ya a were polisi ga mee nwaanyị nụtara arrest na ya bịara n'ụlọ nna ya bishagide bikwu ihe ga-eme na ihe na-aga eme na ọkwa ya nwa sendịrị onye gara aga bel ọ dị woman. Ya gwa nwanne ya nwoke sị na ọ gịnị wụ problem ya ụgwa wee sị ya agwala ya na etiri ya akwụkwọ ka ya bịa Amerịka ọ ya etige mama ha akwụkwọ kpọta Amerịka ma ọ na ọ chọrọ itriti mma ha kpọta mma ya Amerịka na ọ gwụla ihe ọ ga-eme isi aba na ndị ahụ o sendịga na ọ gaghị awọk. Ya gwa wee sị okpọrọ ha mma ya ga ụlọ ọgwụ ọ nabatakwana ha onye sentịtara ka ọ bịa kpọrọ mma ha ga ụlọ ọgwụ. Ịbịa Amerịka awụrụ ihe ọ na-esteki na-ejighị ahụ nne ya na ya abụọ ụgwọ ya sị na ele right ya nwere iji send onye ọzọ ịbịa kpọrọ mma ya na ya abụọ gawa ụlọ ọgwụ. Ya gwa ya na olu zụrụ right ya mgbe nna ya nwụrụ na 3 days ọ maghị na nna ya nwụrụ oleghị ya na ele otu ya ga-esi believe na esiri ya ego ahụ na ọ ga-akpụrụ ya aga ụlọ ọgwụ ahụ ebe ọ nọ ebe ahụ dị comfortable na nne ya rịaga ọkpọbadị ya ga ụlọ ọgwụ ma o fozikwe o were na-adochi ya dat na ya enweghị iwe bikos azụ ya na yunivesiti na ihe ejiri ya chọghị ileta nne ya asa ada ya wụ na ụdị ya ga-eji leta nne na nwere ụdị ọzọ ya ga-eji leta nne na-awụghụ na ụdị na ugbu ene na ya mpaghara wala nga na o mere ya akwụkwọ kpọta mpe ọjụ dagbuo ya n'anya kwabaga ya n'ime ụlọ goshi ụzọ papa ya na ya abụọ nwa ebe ahụ na 3 days mebie onye ha ka dị ọkpara na ebe ahụ ọkwa ihe kwerie ya iwu na olu zuru right ya ịma ma nne ma nna ya ọrụ ndụ dido nna ya nwụrụ n'okpuru imi ya ọmahụ ọjụ hese erie ya iwu na ọ gaghị ajụ ya ihe mere na eji digo onye ama na ọwụ na ọ chọrọ ka esendịara ego kwuo na esend mara isi iji papa mama ya asịkwa mama ya asị na ọ na-eme ekiwa dị move ọ na ọ kpọrọ ya sị na mama nọ n'ụlọ ọgwụ ya mara na o mekiwadịla move ma o fozikwa ihe bil otu esi esetụlụ ya o kpọbeghị mama ha ga ụlọ ọgwụ ihe dị ya mkpa wụrụ mejie akwụkwọ kporo mama ha bịawa Amerịka ọ kporo ya nwa bịawa Amerịka na ụdị gịnịkwanụ. Nwanne nwoke si ya gwacha nne ya na o wewe iwe ahụ ma o wewe iwe bikọs ọ ya nwa ka azụ na yunivesiti na ihe gbawaga ya obi na ewechi iwe na ya ga-agwa ya na ọ ya nwa nwezi mberejia ihe nwanne nwoke ya kọgidere
mma ya nwụọ. Nwanne nwoke akpọọ na one Friday evening that na ihe ya achọghị ya enwetele na mama ha na ọ nwụọna, na ihe ya sị ka ya gwa ya na ụkwụ ya na aka ya akpakwala na burial, na o werela iwe ọjọọ, na ọ bụrụ na mgbe ịhụ nọọsụ ma ajụ akwụkwọ ya gwere na mama ha eji ahụ ya amaghị onye nye gị information ya ha gwa ya na mama ya ji ahụ na papa ya onye na-eji ahụ, na ọ bụrụ na o mejiri akwụkwọ kpọrọ mama ya hụrụ ya n'anya mmiri zụrụ ya, mama ya buru ha niile n'afọ 9 months zụọ ha rezie ha ọfụma, nye ha nri anya abalị ya niile, ya gwa ya onye ke ya na ha nọ, ya gwa ya onye ke dị serious o believe ọsọ papa ha because of gịnị ọ na-ewesịrị mama ha iwe, papa ha nwụọ. Ọ ya gwakwa ya ugbu a na mma ya eji ahụ ihe ahụ akwụkwọ ahụ ọsụ tire mpa ya wa ebe mpa ha pụla wa ya ọsụ tigere mma ha kwa ọ mana onweghị ha iwe wa ya ọsụ tire mama ya kwa ya gwara bịa kpọrọ mama ha ọ bịa kpere ya nwa onwe nke o mere ihe ahụ dịrị ya shizi outside dige onye ga-abịa na iwe na-ewe na ya dagburu mama ha n'anya, na ya soro aka gburu mma ya, na ya soro gbuo mama ha, na ya anwa na ya soro gbuo mama ha, na ya nwa hụ ya na burial, na ya lọtakwala na ya lọta na ya ga-emeki sure na ọhụhụ kwụlaghachi na nwamba anọ nza ya ripọtụ ya n'aka mitin ndị omi ama amụ kọsachara chaledi ndị omi ama amụ, ndị omi ama amụ si ya lọta na ya lọta ka ha gwa ya dat na ndị riri iwu ote nna ya si enwụjụsị oyi na ọwụ ndị ka obodo na ha nwawo ndị omi ama amụ eribeghị iwu ote nwanne ha nwoke shiri nwu na ọ lọtawagodo first na nne ya okoro nga na ugbo owuru toshimiri ya lụwa nakwa ha nwawo ndị omi ama amụ ya sị na ha ga-ama ma vileji a ọ ga-agba ha nwawo ndị ka nwoke ha nwawo ndị ka nwaanyị na ha ga-agwa ha na ha wụ ụmụada na ya biko lọta ọnwụ nne na onye wọsọ kabara ihe elu ọsịsa mgbe ọ lọtagodoro ya kpọọ chief obodo ha asị natara nọmba kọsara chief obodo si ama ma nwanne nwoke nwere ihe ọṅụga na mgbe o logodoro na ole onye wụkwana ya isi ya ga ya tikwolokwu na burial nne na because of threat a DS ya ga-eso ya lo ya chọghị story ya chọghị ihe n'eti n'ime ya nke esi ihe gawa wrong ya chekọrọ onye ihu na onye azụ okpo ha ga-eba isi ajọ ha oyi na ya ga-eso ya lọta na burial ahụ a ga-aga ịlọta ya in 2 months time. Na nwaanyị mba nọ somebody akpọ ya na phone na-agwa ya si na ya chọọ wee mee peace rịọ nwanne ya nwoke na actually na ya dagburu mma ya n'anya, na ọ bụrụ na mgbe mpa ya nwụrụ akwụkwọ ahụ ya chọrọ iji mechiere kpụrụ mpa ya na nwaanyị emejie kpụrụ mma ya, nwaanyị eji send onye ama na ya dilere na ọ ya nwa na aka ya nọ n'ọnwụ mma ya, na ọ bụrụ na ya mere ihe ekwesịrị ime na mma ya gara ịdị ndụ, mana elecha ya na ọ dị ka ya ka na-ewere mma ya iwe na ihe mma ya mere ya na nwekwa ihe ọjọọ mere ya. Joseph ọsọ ji ha ego mahadum na nwaanyị buru ya n'afọ 9 months zụọ ya meke na gịnị mere ya kpere hụ mma ya mechi akwụkwọ pool rie taa nwanne nwoke shiri kwuo kpụrụ gawa Amerịka, na onye agwacha ya okwu ahụ si ya na ya chọọ wee rịọ nwanne nwoke na aka ya nọ na ihe mma ya jiri nwụ. Ya jụwa ya sị oke aka nwanne nwoke ya na mma ya nọ dị ya nwa nwaanyị lụpụrụ di aka nwanne nwoke ya na mma ya nọ dị mma ya na-arịa the same woman zụrụ ya na mahadum onwe ihe o chetara so ka ya kpọpụgagodo nwaanyị a ụlọ ọgwụ na onye fuli iwe nọ ihe ọbụla wụ hospital ihe ọbụla hospital nara na ya nwa ga-akwụ ya of which ya gwara ya na o mekporogodo mma gawa ụlọ ọsị mba na kpere ego Amerịka na aka nwanne ya nwoke ahụ nọ na mama ahụ ugbo nwụrụ zụrụ na mahadum aka ya nọ n'ọnwa na ọwụ ya nwa alụrụ di n'fara wee Amerịka bụ onye gburu mme na mgbe ya lọtara ka ekwewe na nwamba nọ na-amacha ihe niile na mgbotowara ya ụmụnne na unu ledela akụkọ na enwere otu akụkọ achị dịka aka ya nọ n'ọnwụ mama ya. Ụmụnne m okwekwelekwucha m si ya ngwa na aga m agbotowara ya ụmụnne m ọhịa m si ma bịa gbotowara unu ngana unu enwe nnọọ ihe unu n'uche, enwe nnọọ otu isi hụta okwu na enwe nnọọ ihe ị ga-agwa nwanne anyị nwaanyị ọ ya rịọ nwanne ya enwere otu ọnwụ ya mama ya shi connect ọ sị na o chewele since onye ikpeazụ a jiri kpọcha ya na ya na-eche ka ya mana anaghị amazụtacha na unu biko gbatara ose enyemaka na enwebe eshi mee mistake na ụnụ taa ya na ọ bụrụ na aka ya nọ n'ọnụ nwa mma ya na ụnụ gwa ya ka ya mara ihe ya ga-eme. Ụmụnne m ọha sọ m bịa gbotowara ụnụ ọ ga-agụ kọmentị ọnụ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu.